How are you? What do you bless them? All the towns have been blessed on Saturday evening. That's a far skip that part. Okay, so we don't need to do that. Correct. Oh, I didn't know if you keep that right there. yeah. Yeah. Yes. Well, we can do it ceremoniously because we should have to do something. So you can bless it again. It's up to you. That's the this time for the ceremonial part of it. So when do they receive the cards? They're receiving them now. Okay, now, okay. Maybe if you can bless them, you can have them hold it all up. That way they stay there, and then you bless it from the altar. Beautiful, okay. Sorry about that. I don't, would you like to go there? The passion is here. Yeah, okay. We could go back to our country. Oh, you have your own readings, correct? Yeah. You have your own Yeah, we reading. have our own.
n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ụmụnne m hụrụ n'anya, kemgbe izu ụka ise oge ncheta ahụ Kristi jiri bido, anyị ji ọrụ ịhụnanya na ime ọpịpịa were na-akwado onwe anyị maka emume ihe omimi nke ọnwụ na mbilite n'ọnwụ Onyenwe anyị. Taa anyị zukọtara ebe a iso nzukọ n'akụkụ ụwa niile mee ya bụ emume. Kristi jiri ebube banye n'obodo ya bụ Jerusalem ka ọ rụzuo ọrụ ya ka onye nzọpụta anyị, nke bụ ịta ahụhụ, nwụọ ọnwụ, bịakwa bilite ọzọ. Ebe anyị ji okwukwe na ezi obi echeta mbanye nke a wetara anyị nzọpụta. Ngwanụ ka anyị sowe dị nwenụ. Ọ bụrụ na anyị akwụnyere ya n'ije obe ya, anyị ga-esoro keta oke nke mbilite n'ọnwụ ya na ndụ ọhụrụ. Ka anyị ya ayịyọ. Onye ọbụla welite ọmụ ya enu. Chineke jike niile, nna dị ebighị ebi, biko were ngọzi gị doo igu ndị a niile dị ebe a nsọ. Mee ka anyị bụ ndị na-eso eto Kristi eze anyị nwee ike isonye ya banye na Jerusalem dị ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Hosanna, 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 Hosanna. Hosanna, Hosanna, dịrị gị onye nwe. Hosanna, Onyenwe anyị Chineke jike niile, nna dị ebighị ebi, ọ bụ gị nyere ụwa Jesu Kristi onye nzọpụta anyị. Imela ka o were ahụ n'ụdị anyị bịakwata ahụhụ nke obe iji tọọrọ anyị ụkpụrụ nke obi umeala. Biko nyere anyị aka ka anyị na-eso nzọụkwụ ya n'obi ndidi ọ tọrọ anyị, bịakwa tozue isoro keta oke na aṅụrị nke mbilite n'ọnwụ ya. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Onyenwe anyị enyere m ire nke nwa azụ, ka m mara otu m ga-esi na-aza ndị ike gwụrụ azịza. O nyere m onyinye nke okwu, ọ na-emeta m n'ụra kwa ụtụtụ ka m chee ntị nụrụ okwu dị ka nwa azụ.
Onyenwe anyị emeghela ntị m, n'ebe mụ onwe m nọ enwe m ike ọbụla nke m na-agbaketa azụ. Atọgbọrọ m ndị na-eti m ihe azụ m, nye ndị na-adụ m aka na ahụ ọnụ m agba m. Ekpuchighị m ihu m n'ebe ndị na-akparị m na-abụ m asọ n'ihu nọ. Onyenwe anyị na-enyere m aka, nke mere na mkparị anaghị emetụta m. Akwụbara m ihu m dịka okwute siri ike. Amaara m na ihere agaghị eme m. Okwu nke Onyenwe osebụrụ ụwa. Onyenwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbaketa m azụ? Na Chineke m, gịnị mere iji gbaketa m azụ? Onyenwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbaketa m azụ? Onyenwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbaketa m azụ? Ndị niile hụrụ m na-achị m ọchị, ha na-emi m ọnụ, na-efeka isi na-asị, o chekwubere na Onyenwe anyị, ya zọpụtanụ ya. Ọ bụrụ na ọ bụ enyi ya, ya bịa tọhapụ ya. Onyenwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbaketa m azụ? Ọtụtụ nkịta gbara m gburugburu, ike ndị obi ọjọọ nọgidere m. Ha kpọpụrụ aka m na ụkwụ m. Enwere m ike ịgụta ọkpụkpụ m ọnụ. Onyenwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbaketa m azụ? Ha ekeela uwe m n'etiti onwe ha, bịakwa were ya fee nza. Onyenwe m, agbahapụkwala m. Onye ọgba ume m, were ọsọ bịa nyere m aka. Onyenwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbaketa m azụ? Aga m akọrọ ụmụnne m akụkọ aha gị, nyekwa gị otito n'ọgbakọ ha. Unu bụ ndị na-atụrụ ya egwu, nyenụ Onyenwe anyị otito. Ụmụ Jekọb niile, tobenụ ya. Ụmụ Izrel, nyenụ ya nsọpụrụ. Onyenwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbaketa m azụ? Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipai. Jesu n'onwe ya dịrị ụdị Chineke site na mbụ, ma o wereghị ịha ka Chineke dịka ihe ọ ga-ekwedosi aka ike. Kama o mere onwe ya ka onye na-abụghị ihe ọbụla. O nwere ọnọdụ ohu. O mekwara ka a mụọ ya n'oyiyi mmadụ. Ọ hụkwara ya ka ọ dị ka mmadụ n'oyiyi. O wedakwara onwe ya n'ala, wee rube isi ruo n'ọnwụ, bụ ọnwụ nke obe. N'ihi nke a, Chineke buliele ya oke enu. O jikwa amara nye ya aha ahụ nke kasị aha niile enu, ka o wee bụrụ na akpọọ aha Jesu ihe niile ekere eke,
ga-egbu ikpere ala, ma ihe niile dị n'elu igwe, ma ihe niile dị n'elu ụwa, ma ndị nke dị n'okpuru ụwa. Ka ire dum kwupụtakwa na Jesu Kristi bụ onye nwe anyị, ka e wee nye Chineke Nna otito. Okwu nke oseburu ụwa. Lord Jesus Christ, King of endless glory, praise to you, Lord Jesus Christ, King of endless glory. Kristi wedatara onwe ya ala nke ukwuu, ọ nara ọnwụ nke elu obe, ma Chineke buliri ya nnukwu elu, were nye ya aha kachasị aha niile. Praise to onye nwe anyị nọ n'elu ụlọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Maki dere. Ọ fọdụrụ abalị abụọ emume ngabiga nke achịcha ekoghị eke ruo, ndị isi nchụaja na ndị ode akwụkwọ wee na-achọ ụzọ ha ga-esi jide Jesu na nzuzu gbuo ya, ma ha sịrị, anyị agaghị eme ya n'oge mmemme a, ka ọha ndị Juu ghara ibido ọgba aghara. N'oge ahụ Jesu nọ na Betani n'ụlọ Simon onye ekpenta. N'oge ha na-eri nri anyasị, otu nwanyị batara n'ime ụlọ ahụ. O bu karama mmanụ otite dị oke ọnụ ahịa. Ọ kụwara karama mmanụ ahụ, wụọ Jesu mmanụ ahụ niile n'isi. Ụfọdụ ndị nọ n'ebe ahụ were iwe nke ukwuu, na-ekwurịta n'etiti onwe ha sị, gịnị mere ejila mmanụ otite nke a n'iyi otu a? ha tamụrụ nta. N'ihi na a pụrụ ire ya ihe karịrị $300 were ya nye ndị ogbenye. Ha tamụrụ ntamụ megide nwaanyị ahụ, ma Jesu sịrị ha, hapụnụ ya, gịnị mere unu na-esogbu ya? Ọ rụrụ ọrụ ọma n'ahụ m, n'ihi na unu na ndị ogbenye nọ mgbe dum. Mgbe ọbụla unu chọrọ, unu nwere ike inyere ha aka, ma mụ na unu anọghị n'ụdị a mgbe niile. Nwaanyị a mere ihe ọ pụrụ ime. O buru ụzọ tee ahụ m mmanụ isi ụtọ, ka e wee dozie m maka oriri m. N'egwu n'eziokwu, ebe ọbụla a ga-ekwusa ozi ọma nke a n'ụwa dum, a ga-ekwupụta ihe nwaanyị a mere, ka ọ bụrụ ihe ncheta ya. Mgbe ahụ Judas Iskariot, otu onye n'ime ụmụazụ 12 ahụ, wee pụọ jee kwuru ndị isi nchụaja igba izu otu ọ ga-esi rara Jesu nye n'aka ha. Mgbe ndị isi nchụaja nụrụ nke a, obi tọrọ ha ụtọ. Ha wee kwee nkwa inye Judas ego.
site n'ụbọchị ahụ Judas malitere na-achọ ụzọ ọ ga-esi rara ya nye n'aka ha. N'ụbọchị mbụ nke oriri achịcha eko eko, mgbe ndị nchụaja na-achụ aja atụrụ ngabiga, ụmụazụ Jesu wee sị ya, olee ebe ị chọrọ ka anyị doziere gị maka ihe oriri ngabiga? Jesu wee zipụ ụmụazụ ya abụọ sị ha, gaanụ n'ime obodo. Mgbe unu na-aga n'ụzọ, unu ga-ezute otu nwoke bụ ite mmiri, soronụ ya gaa ebe ọbụla ọ na-aga. Ụlọ ọbụla ọ banyere n'ime ya, sịnụ nna nwe ụlọ ahụ, onye nkụzi si, olee ebe ụlọ ọbịa edebere m dị, ebe m na ụmụazụ m ga-anọ rie oriri ngabiga? A ga-egosi unu ime ụlọ ukwu dị n'elu, a kwadoro ya akwado, dozikwa ya edozi. Kwadonụ nri anyị n'ebe ahụ. ụmụazụ ya abụọ ahụ wee pụọ banye n'obodo ukwu ahụ, wee hụ ihe niile dịka Jesu gwara ha. Ha wee kwado oriri ngabiga. Mgbe o ruru anyasị, Jesu na ụmụazụ ya 12 wee bịa. Mgbe ha nọdụrụ n'oche nri, Jesu wee sị ha, n'ịgwa unu eziokwu, otu onye n'ime unu ga-arara m nye. Otu onye so m ugbu a na-eri nri. Ọ malitere iwute ha. Ha wee jụọ n'otu n'otu sị, onye nwe anyị, ọ bụ m? Jesu wee sị ha, ọ bụ otu onye n'ime unu 12, onye mụ na ya manyekọrọ aka n'ime otu efere. Nwa nke mmadụ na-ala dịka edere n'akwụkwọ nsọ banyere ya, ma ahụhụ ga-adịrị onye ahụ onye a ga-esite n'aka ya rara nwa nke mmadụ nye. Ọ ga-akara onye ahụ mma ma a sị na amụghị ya amụ. Mgbe ha na-eru ihe, Jesu were ogbe achịcha gọzie ya, nyawa ya nye ụmụazụ ya sị ha, naranụ nke a bụ ahụ m. Emesịa, o buru iko mmanya nye Chineke ekele, bunyekwa ndị ụmụazụ ya. Ha niile sitere n'iko ahụ ṅụọ mmanya. Jesu wee sị ha, nke a bụ ọbara m, ọbara nke ọgbụgba ndụ, nke a na-awụsi n'ihi ọtụtụ mmadụ. N'egwu na eziokwu, agaghị m aṅụkwa mmanya sitere na mkpụrụ osisi vaịn ọzọ tutu m ruo ụbọchị ahụ mgbe m ga-aṅụ mmanya ọzọ ka ya mma n'alaeze Chineke. Mgbe Jesu na ụmụazụ ya bụsịrị abụ otuto, ha wee pụọ jee ugwu Oliv. Jesu wee gwa ụmụazụ ya sị, okwukwe unu nwere n'ebe m nọ ga-ama jiji, n'ihi na edela ya n'akwụkwọ nsọ sị, a ga-etigbu onye ọzụzụ atụrụ ya niile were gbasasịa. Ma mgbe e mere ka m si n'ọnwụ bilie, aga m eburu n'ụzọ gaa na Galili. Ma Pita sịrị ya, a sịkwa na ndị ọzọ a niile ahapụghị gbala, ọ dịghị mgbe m ga-ahapụ gị laa. Jesu wee sị ya, n'eziokwu ka m na-agwa gị na taa, tupu ọkụkọ akwa ugboro abụọ, gị onwe gị ga-agọnarị m ugboro 3. Pita wee kwusie ya ike ọzọ sị, ọ bụrụ na ọ dị mkpa ka m soro gị nwụọ, agaghị m agọnarị gị. ụmụazụ ya ndị ọzọ kwukwara otu okwu ahụ. Jesu na ụmụazụ ya wee bịaruo ogige a na-akpọ Getsemani. Jesu wee sị ụmụazụ ya, nọdụnụ n'ebe a ka m gaa kpee ekpere. O wee kpọrọ Pita na James na Jọn pụọ iche. Mgbe o bidoro ịga n'ihu, o bidokwara inwe obi ọjọọ na obi ịlọ mmiri. Jesu wee sị ha, obi m na-achọ itiwa ruo n'ọnwụ n'ihi ihe mgbu dị n'ime ya. Nọdụnụ n'ebe a soro m chebe nche. O wee gatụkwuo n'ihu daa n'ala wee kpee ekpere sị, nna,
ọ bụrụ na ọ ga-ekwe mee ka ahụhụ na-akwado ịdakwasa m gabiga, hapụ ịbịakwasị m. O wee kpeekwa ekpere sị, Nna, o nweghị ihe nyiri gị n'ime, ekwela ka ihe ọjọọ a bịakwasị m, ma ọ bụghị uche m ka m chọrọ ka emezue, kama uche gị ga-emezu. Jesu wee laghachi hụ ụmụazụ ya atọ ahụ ka ha na-arahụ ụra. O wee jụọ Pita sị, Simon, ị na-arahụ ụra? Ị nweghị ike soro m chee nche otu elekere? Na-echenụ nche na-ekpekwa n'ekpere, ka unu ghara ịdaba n'ọnwụnwa. Mmụọ m kwere kwezie, mana ahụ esighị ike. o wee hapụ ha ọzọ jeekwa ikpe ekpere, na-ekwukwa otu okwu ahụ. O wee bịakwa ọzọ hụ ụmụazụ ya atọ ahụ ka ha na-arahụ ụra, n'ihi na anya ha dị arọ nke ukwuu. Ha amaghịkwa ihe ha ga-asị ya aza ya. O wee bịakwute ha nke ugboro atọ sị ha, Unu nọrịrị n'ụla, ngwa zuruwezie n'ike. O zuela, oge ahụ akara aka abịala. Lee, anarara nwa nke mmadụ nye n'aka ndị njọ. Bilienụ ka anyị si n'ebe a pụọ. Lee, onye na-arara m enye nọ nso. Mgbe Jesu kpu okwu a n'ọnụ, Judas, otu onye n'ime ụmụazụ 12 ahụ, batara, ya na igwe mmadụ so ya. Ụfọdụ n'ime ha ji mma, ndị ọzọ ji osisi. Ndị isi nchụaja na ndị ode akwụkwọ na ndị okenye ndị Juu zitere ha. Tupu ha bịaruo ebe Jesu nọ, Judas gwara ha sị, Onye ọbụla m ga-esutu ọnụ, onye ahụ bụ ya. Jidenụ ya, durunu ya pụọ, ma jisikwanụ ya ike. Mgbe Judas batara, o mee ngwa jekwuru Jesu ebe ọ nọ sị ya, Onye nkụzi. o sutu ya ọnụ. Ha wee jide Jesu, wegidesie ya aka ike. Ma otu onye n'ime ndị guzo nso wee mepụta mma agha ya, gbuo odibo onye isi nchụaja, gbupụ otu ntị ya. Jesu welitere olu jụọ ha sị, Abụ m onye na-apụnahụ mmadụ ihe n'ike? Unu jiri buru mma na osisi pụta ijide m. Kwa ụbọchị mụ na unu nọ n'ụlọ nsọ Chineke ebe m na-ezi ihe, ma unu ejideghị m. Ma ihe ndị a na-eme ugbu a, ime ka ihe akwụkwọ nsọ kwuru na a ga-eme mezue. ụmụazụ ya niile wee hapụ ya gbalaga. O nwere otu nwokorobịa na-eso Jesu n'azụ. Nwokorobịa kpokwasịrị ezi akwa ọcha n'ahụ ọtọ ya. Mgbe ndị ahụ jidere Jesu na-achọ ijide nwokoro ahụ, o fepụrụ ọsọ, hapụrụ ha ezi akwa ọcha oyi n'ahụ, gbara ọtọ gbalaga. Ha wee si ebe ahụ kpụrụ Jesu bujere onye isi nchụaja. Ndị isi nchụaja niile na ndị okenye niile na ndị ode akwụkwọ niile wee zukọọ n'ebe ahụ. Ma Pita lara azụ na-eso Jesu n'ebe dị anya ruo n'ime obi onye isi nchụaja. Ebe ahụ ka ọ nọdụrụ ala n'etiti ndị na-eje ozi na-anya ọkụ afụnyere n'ubi. Ma ndị isi nchụaja na nnọkọ ikpe ahụ niile gbara mbọ ka ha chọta ebubo ha ga-eji ama ya ikpe ọnwụ, ma ha achọtaghị, n'ihi na ọtụtụ mmadụ gbara ama ụgha dị iche iche megide ya, ma ha adakọtaghị. Ụfọdụ mmadụ biliri gbaa ama ụgha megide Jesu sị, Anyị nụrụ mgbe o kwuru sị, Aga m akwada ụlọ nsọ a nke eji aka wuo, ma mgbe ụbọchị 3 gasịrị, aga m ewu ọzọ nke a na-ejighị aka mmadụ wuo. Ma otu ọ dị, ama ha adọkọtaghị.
onye isi nchụaja wee bilie ọtọ guzo n'etiti wee jụọ Jesu sị, ị zaghị ihe ọbụla, gịnị bụ ama mmadụ ndị a na-agbagide gị? ma Jesu gbara nkịtị, ọ zaghịkwa ihe ọbụla. Onye isi nchụaja wee jụkwa ya ọzọ sị, ị bụ Kristi ahụ, nwa nke Chineke dị ngọzi? Jesu zara ya sị, mụ onwe m bụ ya. Ị ga-ahụkwa nwa nke mmadụ ka ọ nọdụ n'aka nri Chineke onye pụrụ ime ihe niile, na-abịakwa ya na igwe ojii niile nke n'igwe. onye isi nchụaja wee dọwa uwe ya sị, Gịnị ọzọ ka anyị na-achọ? Ọ bara uru ịchọkwa ndị ọzọ ga-agbagide ya ama? Unu anụla nkwulu ahụ, gịnị bụ uche unu? ha niile wee maa ya ikpe sị, O kwesịrị ịnwụ ọnwụ. ụfọdụ n'ime ha bidoro igbu ya ọnụ mmiri, ndị ọzọ jiri akwa kechie ya anya, bido jiri aka ha na-eti ya ihe, na-eme ya ihe ọchị, na-asị, Buo amụma, onye tiri gị ihe? ndị nche na-eje ozi wee kpụrụ ya, tie ya ọtụtụ ihe. Mgbe Pita nọ na ndịda n'obi nke onye isi nchụaja, otu n'ime ụmụ agbọghọ ndị na-ejere onye isi nchụaja ozi wee bịa. Mgbe ọ hụrụ Pita ka ọ nọ na-anya ọkụ, o wee leruo ya anya sị ya, Ị bụ otu n'ime ndị na-eso Jesu onye Nazaret? ma Pita gọrọ agọ sị, Amaghị m, aghọtaghị m ihe ị na-ekwu. o wee pụọ ọnọdụ n'ọnụ ụzọ esi abata n'obi. Nwa agbọghọ ahụ wee hụ Pita, malitekwa ọzọ ịgwa ndị guzoro nso sị, Nwoke a bụ otu onye n'ime ha. ma Pita gọrọ agọ ọzọ. Mgbe nwa oge gasịrị, ndị guzoro nso wee gwa Pita ọzọ sị, N'eziokwu, ị bụ otu onye n'ime ha, n'ihi na ị bụ onye Galili. ma Pita malitere idu onwe ya ikwu na ịṅụ iyi sị, N'ezie, amaghị m onye nwoke a unu na-ekwu okwu ya bụ. n'otu oge ahụkwa oke ọkụkọ wee kwaa akwa nke ugboro abụọ. Pita wee cheta otu Jesu buru amụma maka ya sị, tupu oke ọkụkọ akwa akwa ugboro abụọ, ị ga-agọnarị m ugboro atọ. Pita wee tụlee okwu a n'obi ya, wee pụọ n'ezi kwa akwa. N'isi ụtụtụ, ndị isi nchụaja zukọrọ, ha na ndị okenye na ndị ode akwụkwọ na nnọkọ ikpe Sanhedrin niile, wee gbaa izu ihe ha ga-eme Jesu. Ha wee kee Jesu agbụ, duru ya pụọ, rara ya nye n'aka Pilet. Pilet wee jụọ ya sị, Ị bụ eze ndị Juu? Jesu zara ya sị, Ee, ọ bụ dịka i siri kwuo ya. ndị nchụaja boro Jesu ọtụtụ ebubo. Pilet wee jụkwa ya ọzọ sị, Ị zaghị ihe ọbụla, lee ọtụtụ ebubo ha na-ebo gị. ma Jesu azaghịkwa ajụjụ ọzọ. Ya mere nkịtị ọ gbara juru Pilet anya. N'oge mmemme ngabiga ọbụla, ihe Pilet na-emere ndị Juu bụ ịhapụrụ ha otu onye mkpọrọ ọbụla ha rịọrọ ka o nwere onwe ha. N'oge ahụ, otu nwoke a na-akpọ Barabas nọ n'ụlọ mkpọrọ, ya na ndị biliri imegide ndị isi, ndị gbukwara mmadụ, na ụfọdụ ndị Juu kpaliri aghara megide ndị na-achị ha. Ọgbakọ ndị Juu wee bịakwute Pilet, malite ịrịọ ya ka o mee dịka ọ na-emere ha. Pilet wee jụọ ha sị, Unu chọrọ ka m hapụrụ unu eze ndị Juu? n'ihi na ọ ghọtara na ọ bụ ihi anya ụfụ ka ndị isi nchụaja ji rara Jesu nye n'aka ya. Ma ndị isi nchụaja
kwaliri igwe mmadụ ndị nọ n'ebe ahụ ka ha jikọọ ọnụ rịọ ka ọ hapụrụ ha Barabas kama ọ ga-ahapụ Jesu. Ma Pilate jụkwara ha ọzọ sị, gịnị ka unu chọrọ ka m jiri nwoke a unu kpọrọ eze ndị Juu mee? ma ha tiri mkpu n'oke olu ọzọ sị, kpọgide ya n'obe. ma Pilate jụrụ ha sị, maka gịnị? ihe ọjọọ gịnị ka o mere? ma igwe mmadụ ahụ tiri mkpu na-asị, kpọgide ya n'obe. ma Pilate, ebe ọ na-achọ ka o mee ihe ga-atọ igwe ndị Juu ụtọ, ọ hapụrụ ha Barabas. Mgbe ọ pịasịrị Jesu ihe, ọ rara ya nye ka a kpọgide ya n'obe. Ụfọdụ ndị agha wee kpụrụ Jesu pụọ baa n'ime ogige ụlọ onye ọchịchị ebe ndị agha bi. Ndị isi agha wee kpọkọọ otu ndị agha ha dum, ha wee yikwasa Jesu uwe ndị eze nke na-acha uhie uhie, gbaa okpu eze nke eji ogwu mee bube ya n'isi. Ndị agha wee malite igbuchapụrụ ya n'ụzọ ime ihe ọchị, na-asị, ekele eze ndị Juu. mgbe ha nọ na-eme ya ihe ọchị a, ha jikwa osisi na-eti ya n'isi ọtụtụ mgbe, na-agbakwa ya ọnụ mmiri. Ha gburu ikpere n'ihu ya, na-akpọ isi ala enye ya. Mgbe ndị agha jichara Jesu mee ihe ọchị, ha wee yipụ ya uwe ya niile. Ndị agha wee dupụ ya ka ha kpọgbuo ya n'obe. Mgbe ha na-aga n'ụzọ, ndị agha wee zite otu nwoke a na-akpọ Simon onye Sirin, nna Alexandra na Rufus, ka ọ na-agafe mgbe o si azụ obodo na-alọta. Ndị agha ahụ wee manye ya ka o soro ha ka o wee buru obe Jesu. Ha wee duru Jesu bịaruo ebe a na-akpọ Golgota, nke bụ ma atụgharịa ya ebe ọkpọkọrọ isi. Ebe ahụ ka ha nyere Jesu mmanya agbara ọgwụ nke ga-egbochi ya inwe ihe mgbu, ma o kweghị aṅụ. Ha wee kpọgide Jesu n'obe, kesaa uwe ya n'etiti onwe ha, bịakwa fee nza maka uwe ya ka ha wee kpebie nke onye ọbụla ga-enwe. Mgbe o ruru n'elekere 9 nke ụtụtụ, ha kpọgide Jesu n'obe. Edekwasịrị eze ndị Juu n'elu obe ka ọ bụrụ ihe ndekwasị nke ebubo eboro ya. N'ụzọ dị otu a ka esi mezuo ihe edere n'akwụkwọ nsọ sị, agụkọtara ya na ndị ohi, ndị na-agafe n'ụzọ na-akwa ya emo, na-efufe n'isi, na-asị, aha, gị onye na-akwado ụlọ nsọ Jerusalem, wulikwa ya n'ụbọchị 3, zọpụta onwe gị si n'elu obe rịdata. Otu aka ahụ, ndị isi nchụaja na ndị ode akwụkwọ n'etiti onwe ha ji ya na-eme ihe ọchị sị, ọ zọpụtara ndị ọzọ, ma ike adịghị ya ịzọpụta onwe ya. Ka Kristi eze Izrel si n'elu obe ugbu a rịdata, ka anyị wee hụ ma kwerekwa. Ndị ohi abụọ kpọgidere ya na ha n'elu obe sokwa na-akparị ya, na-atakwa ya ụta. Mgbe o ruru elekere nke 12 n'ehihie, ọchịchịrị wee gbaa n'ala ahụ dum. Ọchịchịrị dịgidere ruo n'elekere 3 nke ehihie. N'elekere nke 3 n'ehihie, Jesu were oke olu tie mkpu sị, Eloi, Eloi, lama sabatani. nke bụ ma asụgharịa ya, Chineke m, Chineke m, gịnị mere iji rapụ naanị m n'ebe a? Mgbe ụfọdụ mmadụ n'ime ndị guzoro nso nụrụ mkpu a, ha sị, lee, ọ na-akpọ Elaịja. otu onye n'ime ha gbara ọsọ gaa weta ogho dunye n'ime mmanya gbara ụka,
fanye ya n'ogologo osisi, nye ya ka ọ ṅụọ, sị, cherenụ ka anyị hụ ma Elaịja ọ ga-abịa ikudata ya n'elu obe. mgbe ahụ Jesu wee tie mkpu n'oke olu wee kubie ume. Ka anyị kụnienụ. Akwa mgbochi nke dị n'ụlọ nsọ ukwu Chineke gbawara ibe abụọ site n'elu ruo n'ala ya. Mgbe otu ọchịagha na-achị ndị agha nke guzoro nso na ncherịta ihu nke obe Jesu hụrụ otu o si kubie ume, ọ sịrị, n'eziokwu nwoke a bụ nwa Chineke. ụmụ nwanyị ụfọdụ nọkwa n'ebe ahụ guzo n'ebe dị anya na-ele ihe na-aga. N'etiti ha ka ụmụ nwanyị atọ ndị a nọ, Mary Magdalene na Mary nne James nke nta, na Joses na Salomi. ụmụ nwanyị ndị a soro Jesu mgbe ọ nọ na Galili na-ejekwara ya ozi. Ọtụtụ ụmụ nwanyị ndị ọzọ nọkwa n'ebe ahụ, ndị soro Jesu bịa Jerusalem. Mgbe anyanwụ dasara, Josef onye Arimatia bịara ka ọ mara ihe ọ ga-eme, n'ihi na ụbọchị ahụ a kpọgburu Jesu bụ ụbọchị nkwadebe, ma ọ bụ ụbọchị na-eso ụbọchị izu ike nke ndị Juu. Ma Josef nke a bụ onye Arimatia bụ onye ama ama na onye a na-asọpụrụ n'ụlọ ikpe ukwu ndị Juu a na-akpọ Sanhedrin. Nwoke a sokwa na-atụ anya ọbịbịa maka alaeze Chineke. Josef were obisi ike jekwuru Pilet rịọ ya ka ebunye ya ozu Jesu. O juru Pilet anya ịnụ na Jesu anwụọlarị na-atụfughị oge. Ya mere o ziri ka a kpọọ ọchịagha na-eche ozu Jesu nche, wee jụọ ya ma o teela aka mgbe Jesu kubiri ume. Mgbe ọ nụrụ n'ọnụ ọchịagha ahụ na Jesu anwụọla, o kwenyere ka Josef buru ozu Jesu lie na-akwụghị ụgwọ ọbụla. Josef wee zụọ akwa ụlarị ọcha, budata ozu Jesu, were akwa ụlarị ọcha ahụ fụchie ya, donye ya n'ime ili nke egwuwara ochie n'oke nkume. O nukọtara otu nkume buru ibu, wee ya kpuchie ọnụ ili ahụ. Mary Magdalene na Mary nne Jesu guzo n'ebe ahụ na-ele anya, wee rịba ama ebe liri Jesu. Oziọma nke osebruwa. Chi anyị dị ndụ wee chi anyị anwụrụ anwụ chacha. Chi anyị dị ndụ wee chi anyị anwụrụ anwụ chacha.
eze dị ndụ wee eze anwụrụ anwụ chacha. Omega dị ndụ wee omega nwụrụ anwụ chacha. Chimu dị ndụ wee chima nwụrụ anwụ chacha. Chigi dị ndụ wee chiga nwụrụ anwụ chacha. Chi anyị dị ndụ wee chi anyị nwụrụ anwụ chacha. Chi anyị nwụrụ anwụ chacha. Amen. Amen. Tata n'ụka gazuru ụwa niile ka a na-eme mmemme Palm Sunday. Tata kwazi ka ụka na-ebido izuụka a na-akpọ izuụka dị asọ. Ine n'anya na 365 days in the calendar, then he break it into weeks. If na out of the whole weeks, enwelu n'afọ sọsọ izuụka anụnwa ka a na-akpọ izuụka dị asọ. Anyị wee na-asịzi, gịnị melụ eji akpọ ya izuụka dị asọ? Ihe mere eji akpọ ya izuụka dị asọ bụ na ọ bụ n'izuụka ka ihe mụ na gị ji bụrụ mmadụ chawapụtara ife. Ọ bụ n'izuụka anụnwa ka nzọpụta bịakwutelụ mụ na gị. Ọ bụ n'izuụka ka dị nwe anyị Jesu Kristi bụ walini wee melie ọnwụ wee si ọnwụ, where is thy power, where is thy sting? Ọ bụ n'izuụka ka ike mụ na gị ji aba mba wee bịakwute mụ na gị. Ọ bụ n'izuụka ka akwụkwọ nsọ si wee sị that we are heirs to the kingdom of God, na anyị so nweta oke na alaeze Chineke. Ọ bụ izuụka nyere anyị ya. Ọ bụ izuụka ka anyị si nweta every right of sonship and daughtership of Christ and of God. Ọ bụ izuụka ka mụ na gị ji enwe ike akwụrụ n'iru ekwensu challenge the devil, and we say to the devil, stop, because we are children of God. Ọ bụ ihe izuụka nyere anyị. Ọ bịa ka eji akpọ ya izuụka dị asọ, maka na ọ bụ ebe ike mụ na gị si welụpụta. This is where our power came from. Then a na-akpọkwazi ya Palm Sunday. Gịnị ka eji akpọ ya Palm Sunday? A na-akpọ ya Palm Sunday because na ọ bụ ụbọchị pụrụ iche dị nwe anyị Jesu Kristi je Jerusalem. Ndị mmadụ welu na-efelie igu na-eti mkpu wee na-asị, Ụzana n'enu kasị enu, ọ dị ngọzi bụ onye ahụ bịa n'afa dị nwenụ, Ụzana n'enu kasị enu. Gịnị mere ha ji efelie igu? Ha na-efe igu na-edobe akwa ha n'ala ka dị nwe anyị Jesu Kristi zọkwasị ụkwụ, iji wee gosi na dị nwe anyị Jesu Kristi bụ eze nke ụwa niile, na ọ bụ nwa Chineke na-aga njem, na ọ bụ eze ụwa niile na-aga. Ewesị anyị na ọ bụ tata ka Jesu banyere Jerusalem. Gịnị mere Jesu ji banye Jerusalem tata? Gịnị mere na o jebero Judea ebe a ga-ekweli ya bụ ukwe? Gịnị mere na o jebero Galili ebe a ga-ekweli ya ukwe? Gịnị mere o ji wee jebe Jerusalem tata? Ihe o ji jebe Jerusalem tata bụ na akwụkwọ nsọ si that no prophet has ever died outside Jerusalem. Na-enwenụrụ onye amụma from prophet Jeremiah, Isaiah and all of them. Enwere onye amụma egburu outside Jerusalem. Ya bụ Jesu Kristi wee zọbanye ụkwụ na Jerusalem tata nke mbụ ka o gosi na ya bụ onye amụma, anọ bụ na Jerusalem ahụ ka ha ga-egbu ya iji wee mejupụta ihe akwụkwọ nsọ kwuru. Maka na akwụkwọ nsọ si, Jerusalem, Jerusalem, na gị baa na elighị isi ndị amụma m niile. Ọzọbanye ụkwụ na Jerusalem iji wee gosi na ya bụ onye amụma. Anọ bụrụ sọsọ na ya bụ onye amụma, na ya bụkwazi onye eze. Maka na ndị amụma ndị nke ọzọ
a na-adọlụ ha adọlụ dọbanye na Jerusalem gbue, mana Jesu Kristi banyere na Jerusalem n'elu ịnyịnya, a na-agụli ya ukwe na-ekwelie ụzana n'enu kasị enu, n'enu nwa David ahụ bịara ịzọpụta mụ na gị. Ị na-anya n'ihe ọgụgụ agụgasịrị ọkacha n'ozi ọma nke mụ na gị gụrụ tata, enwegasịrị ihe dị iche iche anyị ga-afụ na ya. Nke mbụ, egosila anyị maka Judas, onye gọnarụrụ Jesu, onye ji sọọsọ nsusu wee gọnarụ Jesu. Anyị nekwazi anya n'ụwa anyị ga-afụ that we have got trusted friends who denied us in the last moment. Anyị nwego ndị ezigbo enyi anyị tụkwasara obi anyị n'ahụ ha, mana mgbe anyị chezi na ha ga-egosipụta na ha bụ enyi anyị, ha megide, ha gbafere ọsọ. They denied us. Ha kpọgbuo anyị dịka Judas si wee mee. Ọ bịa susuo Jesu ọnụ. Onye bịara susu gị ọnụ, kedu ihe o gosiri? Onye susuru mmadụ ọnụ gosiri na ya fụrụ gị n'anya, mana ịfụnanya o nwere bụ ịfụnanya ekperima, ịfụnanya onye ohi, ịfụnanya onye obi ọjọọ, onye ga-anwụrụ gị ka ya gbuo, na-egosizi ndị mmadụ na ya fụrụ gị n'anya. Anyị na-enwe ụdị experience a on individual basis, where people we have trusted so much, where people we have worked with so much, nọlụ turn upside down and became devils to our lives. That sometimes if we hand ahụ melụ gị, ị na-ajụ onwe gị, are these human beings ka ha bụ beasts? Kedu ụdị obi ndị a nwere ihe nke a? Akwụkwọ nsọ sị anyị na ije Judas ya tata abụrụ ezigbo ije, maka na Jesu kwuru tata sị na ọ ga-akara onye ahụ mma na amụrụ ya amụ karịa na ọ lalụ nwa nke mmadụ mee gịnị nye n'ọnwụ. Ihe nke abụọ anyị ga-amụtakwazị tata bụ na tata Jesu banye Jerusalem, ndị mmadụ na-ekwu kwesị ụzana n'elu kasị enu. Ọ dị ngọzi bụ onye ahụ bịa n'afọ Onyenwe anyị, ụzana n'elu kasị enu. By Thursday, so many of the same people kwelu ụzana n'elu kasị enu bụ ndị sịkwa gịnị, kpọgbue ya, kpọgbue ya, anyị nwere eze ọzọ karịa Siza. Kedu ebe ibilọngụ? Ibilọngụ to ndị na-ekwe ụzana n'elu kasị enu, ka ibilọngụ to ndị kwechala ụzana n'elu kasị enu, ozugbo a na-enefu anya ha sị kpọgbue ya, kpọgbue ya. Where do you belong? How sincere are you in your relationships and in your dealing with people? Ị na-eso na ndị menemene n'ihu gbampụtụ n'azụ, ndị kpọgbuo ya, kpọgbuo ya, ụzana n'elu kasị enu, kpọgbuo ya, kpọgbuo ya, ụzana n'elu kasị enu. Kedu nke ị nọ na ya? Kedu ebe ịkwụ? Ihe nke ịtọ anyị ga-amụtakwazị tata bụrụ na sometimes anyị na-trust to the power that comes from us. Anyị na-anya n'akwụkwọ nsọ, anyị ga-afụ na Peter si Jesu, onye nwe anyị, ebe ọ bụ na ijelu tata na aga m eme gịnị, na aga m eso gị wee jee. Ọ bụgodo ọnwụ ka ị na-eje nwụ, na aga m eme gịnị, na aga m eso gị wee nwụ. Jesu wee negharịa Peter wee sị, Peter, wepụkwa n'aka enwe n'ofe n'ebe ị na-eje n'ụzọ adịrị ya, na ichelu n'ike ị nwelụ, mana n'ike niile si n'aka Chukwu abịa. Ozugbo esetịrị Peter gọnarụ Jesu nke bụ, befa na-enwuchi anya ọgọ nke abụọ, befa na-ekwu nke ịtọ ọgọ na nke ịtọ. Ike niile mụ na gị nwelụ, anyị che na anyị nwelụ, ọsị abụrụgodo amamihe, ọsị abụrụgodo ụzọ a mụ na gị na-afụ tata. Like I continue to tell you, some among can see bido kpube glass because I could see so well in darkness. By the time I knew it, anyam ni na change. No kata no ma what is going on? Gini men na mama free ha. But you see how incapacitated you are as a human being. Every day of our lives, sometimes we arrogate a lot of strength and a lot of power onto our lives, thinking that we can do it.
We cannot do it without the grace. Ọba amala Chineke nwere ike idu anyị n'ọnọdụ anyị niile, no matter what it is, no matter how smart we tend to be. COVID nwe gosigo mụ na gị ihe, kụzielu mụ na gị ihe n'ụzọ pụrụ iche. Akwụkwọ nsọ sị, kedu ebe enyemaka anyị ga-esi wee bịa? Ọ sị na enyemaka anyị ga-esi n'aka Chineke onye kere n'igwe na ala. Ka ihe ịtọ n'ụwa bụrụ ihe mmụta nyelu mụ na gị. Lean on God every day. Nke bụ abụ na onye kpọgbuo ya then bụrụkwa onye ụzana n'elu kasị enu. Stay on one lane. Follow God the way it should be. Ka Chineke duo mụ na gị na izu ụka n'ụwa nke anyị banyere. Akpọrọ ya nnukwu izu ụka dị asọ. Ka izu ụka n'ụwa ka anyị doo ya asọ n'ụzọ pụrụ iche. Ka anyị kpọọ Chineke n'izu ụka n'ụwa. Ka anyị wekwazi izu ụka n'ụwa reconcile with God in every way we may have sinned against God. Ka anyị were reconcile with God. Ka amala Chineke bala anyị n'ụba site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke. Ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna ọmụmụ Chukwu ụwa tụwa niile. Chukwu si na Chukwu, ime si ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya n'ime ya na otu ha ji otu. Onye si na ya maka ihe na maka ihe ụzọ si n'eluigwe gbara. O were arụ na mfeji site na mmụọ nsọ. Ọ bụrụ na abịa kpọrọ ya n'ihe n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, elie ya, o welitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si. Ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka Chukwu. Ọ ga-abịaghachi ọzọ ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ya ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esepụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị nwụrụ. Ekwe m otu nzukọ nsọ Katọlik na Apọstọl. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịa. Amen. Ekpere nke ndị kwelu mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị, ọnọdụ anyị nke ụwa na-erunye n'aka gị, nwee nchekwube siri ike na ị ga-aza ekpere anyị.
isi a na-arụnye Chineke ebumnobi ndị ọzọ niile. Chineke nna jebere dị ịfụnanya anyị ewelụkwa ọtụtụ ebumnobi anyị mkpa anyị niile wee gosipụta gị n'ụzọ pụrụ iche. Anyị na-ewelụkwazi izu ụka dị asọ n'ụwa nke anyị na-abanye wee na-erunye n'aka gị wee na-ayọ ka ọ meta mmemme na ndụ anyị niile, ka ọ meta mmemme na ezinụlọ anyị niile, ka ọ metakwazi mmemme n'ihe ọbụla nke anyị na-eme n'ụwa, ka ọ bụkwazi ụzọ anyị ga-eduwe naghachikwute gị wee na-achọ iru gị ogologo ndụ anyị niile. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Ọba na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụpụrụ ihe ga-asọ Chineke jike niile nara nọ. Chineke nna jike niile onye ebere, biko were ahụhụ na ọnwụ nke so otu nwa gị bụ Jesu Kristi mee ka ihe anyị na-eme na-amasị gị,
ahapụ n'anya anyị, anyị apụghị ime ihe ọbụla dị mma. Biko mee ka aja nke a zuru oke wetara anyị ebere na ịhụnanya. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyelu ụlọ. Welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ya ekele. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa. N'ihi na site n'ebumọnụ nke anụ ahụ ị na-agbagbu agụ ime njọ, na-ewelite mmụọ anyị elu, na-enye anyị ike ezi omume na ụkpọ dịrị anyị site na Kristi onye nwe anyị. N'ihi nke a, anyị na-eso ogwe ndị mama niile nke n'igwe na-eto ebego oge niile na ukwe na-ekwe. Nna anyị dị nsọ, ezie sọgide edo ihe dobo nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site rụkwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya ya n'ọnwụ, ka o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eburu nye maka ụnụ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ụta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkwa n'otu nke mmụọ nsọ,
na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile.